N'eziokwu eziokwu, ofu onye dibịa kara aka, dibịa eji ama atụ ndị dibịa ọma n'ala Igbo ugbu a bụ Dr. Chukwunonso Chukwuwike Ọzọ Ụgụrụ Amalọba Eze, dibịa odumodu. Ya bụ igwe alụsị odumodu bụ dibịa ama ama, bụkwa dibịa dịka m si kwuo eji ama atụ ezigbota dibịa. Ọ bụ eze mmụọ odumodu, ọ kara aka nke ukwuu. Ya mere ọ na-eji bụrụ kwa afọ kwa afọ ka odogwu dibịa kara aka igwe alụsị odumodu na-eji agọ wee mee mmemme ụta igwe alụsị odumodu. N'afọ ọbụla o mere emume a kemgbe o bidoro mmebe ya, odogwu igwe alụsị odumodu nke dị na aka m na-atọ n'obodo Nando kpọmkwem n'ime Anambra. O mesịa mmemme a wee gosa ụta igwe alụsị odumodu ihe ọma na-eme n'ụzọ pụrụ iche. Ọkwa ya mere na nke afọ a pụrụ iche nke ukwuu, maka na o mere ya ọda ụda nke ukwuu. Ya bụ Ụgụrụ Amarọba Eze, ọ na-eme mmemme a, ndị mmadụ na-esi obodo dị iche iche wee bịa na Nando wee bịa nara ngọzi n'ụzọ pụrụ iche. Nke afọ a dị iche nke ukwuu. Ngwa kirie ya. Hey! Go to the world and tell them who us. Go to the world and tell them who are. Ana m ayọ gị. Nne nwaanyị igwe ala na-azụ nwaanyị kwere ụtọ. Ana m ayọ gị bụ iya. Ekwuru m sị na ibe ọma ka anyị bịara na-asị mgbe a sịrị ọrịa ma ọnụ ugbo ya ka ọ nwụrụ. Ibe na nso na-eli bụ olili, ọ chọrọ ọgwụ, ọ chọrọ okwu n'udo ka ọ chọrọ. Ihe dịka okwe igbo nọ, unu jeli nọ nso ọgụ. Ekwuru m sị na ije oli nọ nso na-eli nwe bụ ibe ọma ka ahụ ya. Ekwuru m sị na nwere ikwuru ya dị na agwụrụ dị na n'iyi. Ma mụ na ya onu, ikwuru ọnwụ dị na na ndụ, dị na ike m na ndụ. Bụ okeke nwe ọkụ. Nwee na-ekwu si na ezigbo ibe ya eme. Ezigbo ya emere nwoke mere nwaanyị. Oli na nso na-eli bụ maka ahụ ya. Mmasị ga-akpaso oli anya were isi egwu. Ee, nwee na-ekwu na nwoke adị nwaanyị adị, doru ya adị mma ya adị. Nke nwaanyị bịara ya bụ udo ka anyị chọrọ. Onye ji okwu n'ụka debe, onye nwere ajọ ọgwụ kwa kwụọ ya, onye nwere ajọ nsị kwa kwụọ. Anyị achọrọ nsị, anyị achọrọ ọgwụ, anyị achọrọ aja. Oli ka nwa mmụ arọkpọ, ka anyị meeli nye ogbu ahụ oli o. Ibe nna agwụleri diko, nne m leri nna m leri onye nwere ogo nwere nkwere nwere okwu ndaba akpụ ndaba dịka okwe na ibe nna agwụleri akwụkwọ na-atọ. Ee, sun dịka okwe gbu ọgwụ, arụ ọkpụ dịka okwe gbu ọgwụ, arụ ọkpụ dịka okwe gbu ọgwụ, obidigwe dịka okwe gbu ọgwụ. Taa bụ ọgwụ họpụrụ okwu ga-ata mbelu okolo. Ibe dị na ọghọ, sun dịka ogbu ọgwụ. Ibe dị n'isi ọgwụ, na hwere na ọghọghọ mmụ. Ọ bụrụ okwu ego bụ dibịa, bụ dibịa bụ ibi, ọ bụrụ na ịrụrụ na ịrụrụ ụlọ na bụ dibịa. N'ebe ị nọ, ọ were gị mee nwee na-ekwu na ezigbo ibe eme. Nwee na-ekwu na nwoke ya adị, na nwaanyị ya adị, igbo ebe na nwaanyị adị ndụ. Ekwuru m sịrị ọkpa anyị ji bịa ji olili iwu na ọ naghị agbakeli ya adịa n'ala ụlọ bụ ibe dị mma ebe anyị adị ndụ. N'ihe ọnwa gị mere, ya tụrụ anya. N'ihe na-eme na Anambra, anyị mere ka anyị ji eme ka ihe ọnụ. Igwe eti aka eti ọkpa, aka bụ aka mbe, ma ọkpa bụ ọkpa mbe. Anyị nọ na-ekwu na imere. Ụgwọrọ amata eze na mmekwu ọjị tụkwasị ya. Maka na ịgbara ya sị ala ese ịmara na ese na eje hụ m na ndị mana m bụ onye oru. Ndị mana m na-ezu ori mana ndị ọhụrụ nwoke mbụ n'ori nwaanyị ka m na-ezu. Ezu n'ori nwoke bịarịọ. Onye bido. Ịgụba ka ị na-ebido m na ọbara na ịnụ na TV. Maka na onye na-ezu bụ nwaanyị ka m na-ezu ezuru nwoke izu. Mama na-atọrọ mmadụ atọ nọ mmadụ ekpacha ọbụla ọda na nwaanyị na ikpuru okwu n'okwu ka anyị na-ekwu ndị mmadụ okwu ka ha na-alụ mgbe gboo ọ bụ na ọmụ mbịa na-emebicha na ndị be anyị na ihe ndị ọcha nwetara emebichi obodo anyị. Thank you. Ụlọ ọma bịarịrị ihe m na-ekwu bụ na ọ na-enye igwe oche unu nyezi igwe oche igwe ma ike ma eme gịnị wee ekpere. Thank you. Ahụrụ m ọjị ime ịma egwusi m ịwa ọjị na-ekwu ka m nọ maka mụ mara omenala mesie ike. Ndị ikwu na mụ nọ n'ọdịnihu arụchara m apaka maka nwa ọjị ọjị m dapụ na ịkpọrọ m apaka ka ọ bịa wa ọjị na mụ nwetara aka aka mma wakpọrọ ọjị ihe m kwuru na ndụ anyị ya apaka bịa biko ụlọ egwu na ndụ m ka dị m mkpa bịa nna ikwurukwu dị m n'ala biko. Tupu abịa mgbe eze na-ekpesa n'ọkụ ọgba nkịta okwu dụrụ ọnụ n'odumodu ka anyị nọ. Anyị kwuru ibe ọma ya emere gị. Ọ ya emere gị n'ego, mere gị na nwa, mere gị ibe niile. Igwe na ndị ụbụrụ wee mmadụ a adịkwala ya mma. Ọ ya nla amakọ m niile bịa. Onye abụla amakọ m niile chara ibe mma ebe ọma ya eme nna anyị. Ezigbo ọkpa ya eji ebe a ka eji wee na. Onye were ezigbo ọkpa were ezigbo obi ebe a, ọ ya adị ya mma. Ma onye were ọjọọ bịa ọ bịa n'ibe n'ibe nke ọ ya adịghị ahụ, ọ ya abarọla ya, ọ ya adịrị gị mma, ọ ya adịrị gị mma. Nke next year, ụwa niile ya abịa ebe a. Etu a ka anyị etu a ka ọ ya adị. Ọ ya adị mma. Ihe ọma ya eme, ihe ọma ya eme. Ibe a m kwuru na ndụ ka m kwuru, ọ dị egwu. Ibe anyị adịla, anyị adịla ndụ.